Igbo kwenu ya nnọọnụ. Taata anyị ga-amụ mkpụrụ edemede Igbo, otu esi akpọpụta ha. Ngwa ka anyị bidonu. A azụ, B bọọlụ, Ch oche, D ede, E dịka na ewu, F efere, G dịka na igodo, Gb dịka na igbe, H dịka na uhere uhere, Gw agwọ, Gw H ehi, I dịka na isi, I ịga, J dịka na ji, K dịka na ọka, Kp akpa, Kw akwụkwọ, L ụlọ, M mgbịrịgba, ọ na-ada mgbịrịgba, N dịka na nnụnụ, Ny aṅara, Nw nwaanyị, Ny anya, O osisi, Ọ ọkụkọ, P opi, R ire, T ose, Sh nshịkọ, T ụta, U udu, U ụkwụ, V mvọ, W awọ, Y myọ, Z azịza. Daalụnụ onye ọbụla. Nke a bụ mkpụrụ edemede Igbo. E nwere ndị dị abụọ, a na-akpọ ha ndị gbara mkpị. Ha dị abụọ. Emechaa, anyị ga-amụ maka ha. Biko tụnyerenụ m ka unu na-ahụ ihe onyonyo ndị ọzọ m ga na-emepụta ga na-apụta. Ndewonu. Ka emesịanụ. Ndewonu.